Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ka m jụọ gị ofu ihe, mmadụ ole n'ime unu ma na ị gaghị enwe obi ụtọ ma ị nwee ihe ọ bụla na-abụghị uche Chineke? Mgbe m dị afọ 18, alụrụ m di na-abụghị uche Chineke. Nwanna, nke a bụ afọ 5 nke nrọ abalị jọgburu onwe ya, bụ nke nzuzu atụfuru atụfu jọrọ njọ nke ukwuu. Mana ama m na o zighị ezi mgbe m mere ya n'ime ala obi m. Gee ntị, anyị ga-ama n'ime ala obi anyị mgbe ihe na-ezighị ezi, ma gaakwa n'ihu ịzọgide ya ụkwụ ma meekwa ihe ahụ nke obi anyị na-achọghị. Ya mere, mgbe anyị kpere ekpere otu anyị nwere ike, anyị kwesịrị ikpe ekpere dịka okwu Chineke si dị. Anyị kwesịrị ikpe uche Chineke, ma ekwesịghị m ikpe Chineke zọpụta nwa m nwoke ọ bụrụ na ọ bụ uche gị. Amarana m na mbụ na nke ahụ bụ uche ya. Ekwesịghị dị m ikpe ekpere si Chineke nye m ihe m chọrọ ma ọ bụrụ uche gị, n'ihi na akwụkwọ nsọ agwabuole m na ọ bụ uche ya igboro mkpa m. Mana ekwesịghị m ịgwa ya otu o si eme ya na mgbe ọ ga-eme ya. Ị gwatụla Chineke okwu mbụ si Chineke ị kwesịrị? Emeela m nke ahụ mbụ. Ị nwere ike ịma. Ma oge ọbụla gee ntị, ana m ekpe ekpere maka ihe niile. N'ezie, o nweghị ihe nke m na-anaghị ekwupụta okwu ịyọ Chineke. Ma anọ m na nchekwa ma m na-eme ya, n'ihi na amaara m na ọ bụrụ na ọ bụghị ihe ziri ezi nye m, na ọ gaghị enye m ya. Ya mere, ụjọ atụla gị na o nwere ike ịyọla Chineke ihe karịa. Ọ bụrụ na o ziere gị, ọ ga-enye gị ya. Mana ana m ekpe ekpere mgbe ọbụla. Mgbe m kpee ekpere, Chineke, aga m ayọ gị nke a, achọrọ m ya, mana ọ bụrụ na o zighị ezi, enyekwala m ya, n'ihi na achọghị m ihe ị na-achọghị ka m onwe m nwee. Ihe ọbụla ọ na-ewe inweta anyị n'akara nke iji Chineke nweta ihe anyị chọrọ. Gee ntị, ekpere ndị m na-ekpe na-adịkarị ka ihe obi ebere. N'ezie, enwere m ihe 15 ndị a nke ọ bụ na ọ bụrụ na Chineke emere m ya ụbọchị ahụ, amaghị m ma aga m adịkwa ndụ. Chineke, ọ bụrụ na m enweghị mmepe ụzọ taa, mgbe ahụ agaghị m achị ọchị ụbọchị agwụ. Nwa ogbenye. Nna anyị nke bi n'eluigwe, aha gị dị nsọ. Ka alaeze gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị taa, nye anyị nri tata. Gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. O ziri ezi mgbe anyị na-ekpe ekpere nke Onyenwe anyị. Egwu atụla gị na ị nwere ike ikpe ekpere pụọ n'uche Chineke. Kpee na nkwuwa okwu. Mpako. Ajụrụ m Penny n'ụtụtụ a, onye na-enyere m aka. M sị ya, Penny, onwe na mgbe ị nwere mpako n'ime ndụ gị mbụ? Ya sị mba, ruokwe mgbe ị bidoro ziwe ya. Echere m na nke a bụ ọsịsa dị ukwuu. Ya sị ya, amaghị m na ọ bụ nsogbu ruokwe mgbe ị bidoro ziwe ozi ọma banyere ya. Olee otu ị ga-eji akọwa mgbe ị nwere nsogbu nke mpako? Ọ dị mma. Ọ bụ ihe dị mfe mmadụ imejọ ihe. Olee otu o ji dị mfe isi ma ihe mere ikpe mara m? Olee otu o si dị mfe ego wee nata ntụziaka ma ọ bụ mgbazi site n'aka mmadụ na-ekwuchitere ya onwe gị? Olee otu anyị si bụrụ ndị na-ekpe ikpe? Ugboro ole ka anyị na-abanye na ihe ndị mmadụ na-eme, na-achọ ịgwa ha ihe banyere ihe ha mere? Ugboro ole ka anyị na-achọ ka ahụcha anyị ma ọ bụ ka amatacha anyị ma ọ bụ ka amatacha ihe anyị na-eme? Olee otu anyị na-eji achọ otuto? Ama m ụfọdụ n'ime unu nwere nsogbu nke mpako nke ha na-echebeghị na ha nwere.
Ka m gwa gị otu ihe, mkpụrụ nke mpako buru ibu. Nwanna, enwere m otu akụkụ n'ime akwụkwọ nsọ nke anyị ga-agụ n'ịhapụ nke a, ịma mpako. Ị gaghị dị ayọ Chineke enyemaka ma ị nweghị mweda n'ala, n'ihi na iche na onwe onye pụrụ inyere gị aka bụ mpako. Dịka obere nwa, aga m eme ya n'aka ma aga m emere ya onwe m. Luk isi 18 amaokwu nke 9, Jizọs kọrọ akụkọ n'ilu. Ọ tụkwara ndị ụfọdụ ilu ndị tụkwasịrị onwe ha obi. Ndị tụkwasịrị obi na ha bụ ndị ezi omume, ma ụzọ ha zikwara ezi n'ebe Chineke nọ. Ha na-eme ọnụ onweghị ha ji ndị mmadụ ndị ọzọ kpọrọ. Ụmụ nwoke abụọ bịara n'ụlọ nsọ bụ ikpe ekpere. Otu bụ onye Farisii, otu bụ onye ọnụ ụtụ. Onye Farisii akwụrụ n'ụkwụ ya na-ekwu nnọọ, ma ama m ihe ahụ ọ na-emepụtara, mana ama m na ọ bụ ihe anụ arụ. Ma nke ọzọ a masịrị m. Ma ya ebido na-ekpe ekpere n'ihu ya na n'onwe ya. Ọ nọghị dị na-agwa Chineke okwu, ọ nọ na-ekwu ka o were na-eto onwe ya. O nweela mgbe a gwara gị sị gị kpee ekpere ma ọ bụ duo ndị mmadụ n'ekpere? Ị matara na echiche gị na-aka na otu ndị mmadụ si ahụta ekpere gị karịa otu Chineke si na-ahụta ya? Nwanne, emeela m ya. Ya mere ya ebido na-ekpe n'ihu ya ma nye onwe ya. Chineke, ịma na adịghị m ka ụmụ nwoke ndị ọzọ. N'ezie, ịmakwa nnọọ onye ọbụla. Lee, nke a bụ ihe a na-ekwu. O nwere ike anyị agaghị ekwu ya. Ndị nghọrị, ndị ohi, ndị nduhie. Enweghị m tattoos. Ana m abọ isi m nke ọma, mee ya ka ọ dị ọcha. Agaghị m eyi ụdị akwa ahụ n'ụlọ Chineke. Chineke m. N'ezie, o nwedịrị mgbe m na-amaghị n'ime ndụ m na Chineke nwere ike ite onye yi trauza otute mmanụ. N'ezie, amaghị m. N'ezie, ị na-abata ebe a nga iyi trauza. Eche m ma Chineke o tere naanị polyester mmanụ. Ruo mgbe m gara otu ebe nke otute mmanụ juru, ị nwere ike iji mma gbubiri ya. Mmadụ niile nọ n'ebe ahụ dina n'ala dị ka ha etetebeghị ụra. M sọ dị mma. Echere m Chineke anaghị achọcha ịma ụdị ihe ndị ahụ. Ọ bụ obi anyị ka ọ chọrọ ịma. Ma aka m chere na anyị kwesịrị imere Chineke nke ka mma. Ana m na-agwa nwa m nwoke okwu, onye mma. Ọ na-adị karị mma karịa m n'ihi na ọ bụ nwa m jiri afọ 35 too. Mana nsọ dị mma. Ịma ị ga-ejike onwe gị, ị ga-ejike nke ọma. Ya sị, nke a bụ njike m nke ọma. N'ezie, ọ bụ ihe nzuzu ịbanyecha n'ime ihe ndị a. Olee otu anyị chere Moses dị ka ya mgbe ọ gara n'elu ugwu gị nata iwu 10? Ya mere, amaghị m. John the Baptist nwere otu ọ dị mma. O yi akpụkpọ anụ ma na-eri ụkpala na mmanụ aṅụ si n'osisi, na-agagharị na-eti, chegharịanụ! Echeghị m na m nwekwara ihe anyị ga-anata n'aka ya. Ezie, nke a bụ naanị ekwesịrị m ile ihe anya otu a, ma ọ bụ ya agaghị m enweta ya. Ịma achọghị m ile ihe nke a anya ma ghara nnọọ inweta ihe ọbụla site n'ime ya. Obi dị m mma na adịghị m ka ndị ọzọ. Ana m ebu ọnụ ụbọchị 2 n'izu. Ana m enye 1 ụzọ n'ụzọ 10 ma ego ụbọchị a mụrụ m. N'ezie, enweghị m ike icheta nke ahụ. Ịlaghachi ga gwa Chineke ma aga m eji ego ụbọchị a mụrụ m enye 1 ụzọ n'ụzọ 10. Ihe niile bụ enweghị ihe m ga-eme.
mana onye ọnụ ụtụ, onye mmehie ahụ, onye nọ n'ebe dị anya, o welitedị anya ya n'eluigwe, ya gaa n'ihu ị na-atụ onwe ya mbọsị, Chineke biko mee ebere, nye m iru ọma, mere m amara gị, karịchasị onye mmehie obi ọjọọ dị ka m. Ana m agwa gị, nwoke a bụ onye ekpepụtara ruo ụlọ, onye agbaghara ma mee ka ọ kụzie ma guzozikwa ebe Chineke nọ, karịa nwoke nke ọzọ. Onye ọbụla nke buliri onwe ya elu, a ga-ebudata ya, ma onye ọbụla nke wetụrụ onwe ya ala, a ga-ebuli ya. Ị chere naanị onwe gị. Oge Robert eruola. Ugbu a n'ojuju afọ nke mmadụ ole n'ime unu na-ahụbeghị mgbe m mere Robert? Ọ dị mma. Ikwu eziokwu, o nwekwa oke ihe dị na ya, mana ugbu a mara na ya amara n'ụwa niile. Ịma, anyị mere ya n'asụsụ ndị India site nga aha anyị gawa. Ịma, enwere m obere nwa n'Afrịka bi n'ime ọhịa. Kedu maka m? Kedu maka m? Ọ dị mma, nke a bụ ihe a na-ekwu. Ịma, aga m eteta n'ụtụtụ tupu m ebulie n'akwa ndina m dinara ebe ahụ chee maka m onwe m. Olee otu m ga-esi eme Dave ka ọ ghara ịga lee egwuregwu bọọlụ taa, ka ọ mee ihe m chọrọ ka ọ mee maka mgbanwe? Ụmụ m na-egwu naanị egwu, na-emetọsị ebe niile, naanị m na-arụ ọrụ n'ebe a. Kedu maka m? Kedu maka m? Ma Chineke ebido na-agwa m sị, Joyce, ime ichetara m ihe dị ka Robert. Ọ dị ka ekwensu na-ezute gị kwa ụbọchị, mana echiche nke ichere naanị onwe gị ọbụla nke o tinyere n'uche gị dị ka mgbe ọ na-agbalite gị elu, na-akwado gị maka ụbọchị ahụ. N'ezie, ọ bụrụ na Dave ga-eme ihe m chọrọ, ọ bụrụ na ụmụaka ga-eme m nke ọma, ọ bụ naanị m ga na-arụ ọrụ niile. Ya sị gị, ị ga-agbado ụkwụ gị n'ala. Nke a bụ otu ị ga-adị ruo ụbọchị a niile. Kedu maka m? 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 Ịma, naanị n'ihi ọṅụ anyị na anyị ime ihe ga-atọ Chineke ụtọ ma dịkwa ike n'ekpere karịa, anyị ga-ebu onwe anyị n'ime uche anyị mgbe niile. Ma agaghị dị m agwa gị, jisie n'ike ghara iche banyere onwe gị. Ihe m ga-agwa gị bụ, were ekpere dochie echiche nke onwe gị ahụ ị na-eche, ma na-elegide anya na ihe ị ga-emere onye ọbụla ọzọ taa, wee mee ka ndụ ha kara mma, ma mee ya na nzube. Mak 7:34. Ma Jizọs kpọrọ ndị na-eso ụzọ ya sị na ọ bụrụ na onye ọbụla ga-achọ iso m, ya jụ ma leghara onwe ya anya, ghara ilegide anya na ihe ndị nke na-amasị ya, ma buru obe ya ma sobe m. Ma nke ahụ apụtaghị na ị gaghị elekọta onwe gị ma ọ bụ ị gaghị emere onwe gị ihe ọbụla. Ihe ọ na-ekwu bụ banyere ebile ndụ iche maka naanị onwe gị, ndụ nke kedu maka m onwe m. N'ezie, ọ masịrị m mgbe m lebara anya n'ekpere nke onye ozi Pọl. Ịma, ekpere m esighị ike. O nwere otu ọ dị otu ụbọchị m si ka m gaa lee otu Jizọs si kpee ekpere na otu apọstụl Pọl si kpee ekpere. Ma ịma, n'ime akwụkwọ ndị a, n'Efesọs, Kọlọshan, Filipaị, Pọl nwere ekpere dị iche iche nke o kperele ndị nzukọ. Efesọs 1:7-19. O kpere ka ndị mmadụ bịa mara Chineke n'ụzọ dị omimi dị iche, ka ha wee mara onye ha bụ n'ime ya na olileanya nke ọkpụkpọ oku ha, ka ha mara ike nke dịrị ha dịka ndị kwere ekwe. N'Efesọs 3:16-21. O kpere ka Chineke gbajuo ndị mmadụ ike site n'ike na mmadụ nke ime ha, site na Mmụọ Nsọ, na-emejupụta mmadụ nke ime ha na onye ha bụ. Kpere m ekpere ka m jupụta na mmụọ, nke ahụ ga-amasị m.
Mgbe ahụ ya abanye n'ekpere ndị a. Achọrọ m ka ị gee ntị na nke a n'ihi na ọ ga-abụ ihe mgbanwe ndụ wee nye gị. Mgbe ahụ ya abanye na ekpere ndị a. N'amaokwu 3, o legidere anya na ndị mmadụ ịma nke ọma otu Chineke si hụ ha n'anya. Ana m ekpe ka ha mara otu o si dị elu, dị omimi, too ogologo, bụ ibu, bụ ịhụnanya ị nwere nye ha. M na-agwa gị, mgbe ha chọpụtara ịhụnanya ahụ n'onwe ha, n'ezie aga m achọ ịkọrọ gị ihe m chere Chineke kụziri m. Nke mbụ, ana m ekpere ndị mmadụ ekpere ndị a. Ana m ekpekwere ndị otu anyị ekpere a. Mana echere m mgbe ụfọdụ ka anyị were ihe ịma atụ na ị nwere nwa nke na-aṅụ ọgwụ. Ugbu a, n'ezie, ihe nke dịcha mma ime. Nke a gakwara ịbụ ihe m gara ime ruo mgbe Chineke gosiri m ihe a. Ikpe ekpere ka Chineke napụta ha site n'ịṅụ ọgwụ ike, ma ọ bụ na ha ga-akwụsị ịṅụ ọgwụ ndị ahụ. Mana echere m na o nwere ụzọ kacha mma iji kpee ekpere. Echere m ihe anyị kwesịrị ikpe bụ ihe Pọl kpere n'ebe a. Echere m na anyị ga-ekpe ekpere ka ha mara otu ịhụnanya Chineke hụrụ n'ebe ha nọ si dị elu, dị omimi, too ogologo, bụ ibu. Ma lee, anyị nwere ike iche na Chineke agaghị aza ekpere ha ruo mgbe ha kwụsịrị ịṅụ ọgwụ. Mana isiokwu bụ na ha agaghị akwụsị ịṅụ ọgwụ ahụ ruo mgbe ha matara na Chineke hụrụ ha n'anya. Bịanụ, nke a bụ ihe ndị mmadụ chọrọ. Ha chọrọ ịma otu ịhụnanya Chineke nwere n'ebe ha nọ siri zuo oke, mana enwekwaghị ọnọdụ, ma na-adịghịkwa agwụ agwụ. N'ihi na onye ọbụla nke na-aṅụ ọgwụ na-ebelata ihe mgbu ya. Ndị mmadụ nwere ike ịga soro ndị ọzọ wee mụta otu esi aṅụfe ihe ndị ahụ ofe, na-aṅụ ihe ọṅụṅụ, na-erikọ oriri, na-eri ịma ihe ọbụla ọ bụ, na-atụfusi ego, na-ehife ụlọ ofe, na-elefe ihe onyonyo ofe, ụzọ niile ọzọ esi agbanarị eziokwu. Amen. Ma o nweghị ihe kacha ukwuu karịa ndị mmadụ ịmata na Chineke hụrụ ha n'anya. O nweghị ihe kacha ukwuu nye onye ọbụla nke ịma nke na-ebi ndụ nke na-ekwesị. Ị ga-ebido kpewere ha ekpere ka ha mara otu ịhụnanya nke Chineke nwere n'ebe ha nọ si dị ukwuu, na ịnwapụta ịhụnanya ahụ wee nye onwe ha. Ọ bụrụ na ị mara otu Chineke si hụ gị n'anya, ị gaghị enwezi mmasị ịga n'ihu na mmehie. N'ihi na akwụkwọ nsọ si ịhụnanya Chineke na-akwagide anyị. Ka m gwa gị otu ihe, ana m eme ọtụtụ ihe n'ihi ịhụnanya m nwere n'ebe Chineke nọ, nke m na-achọghị ime, nke na-adịghị mfe ime, nke m chere na ọ na-ewute m ime. Mmadụ ole n'ime unu so m na nke a? Ị na-aghọta ihe m na-ekwu? Ya mere, anyị kwesịrị ịmụta otu ekpezie ekpere. Ọ na-adị mma ikpe ekpere site n'okwu Chineke. Ekwenyere m na mgbe ụfọdụ ihe anyị ji anyị anaghị anatacha ọsịsa nye ekpere anyị bụ na anyị anaghị eme nke akụkụ Chineke chọrọ ka anyị mee. Ugbu a, naanị ị ga-eche banyere nke a. Chineke gwara Ebraham ma ọ bụ Ebraham, achọrọ m ka ị hapụ obodo gị, hapụ ụlọ nna gị, si na ihe niile nke ị ma na ihe ndị mara gị ahụ pụọ, ma gaa n'ebe nke m ga-egosi gị. Enwere m ọtụtụ ihe dị ukwuu m chọrọ ime na ndụ gị. Ma ị ma, Ebraham agaghara ịga njem ahụ, ma anyị agaghara ị na-anụ banyere Ebraham. Anyị chọrọ iwetụta ya otu ọ ga-adị mfe. Ị ma, n'ebe ole n'ime akwụkwọ nsọ ka mmadụ chọrọ mmepe ụzọ, ma Chineke abịa gwa ha ihe ha na-aghaghị ime ka ha wee zọpụ ụkwụ okwukwe. Ọ gwara nwoke nke aka ya kpọnwụrụ akpọnwụ, setịpụ aka gị. Mgbe ahụ ọ nọ na-agwa ya ka o mee ihe na-adịghị ekwe omume. Mana mgbe ị chere banyere nke ọ dị ka nwoke ahụ nwere nhọrọ abụọ. O nwere ike ịsị, agaghị m emeli nke a, ma ọ bụ naanị ma ọ bụrụgodị na o welite ya ntakịrị. Mgbe ahụ ka ike Chineke bịara, n'ihi na ọ dị na njikere ime akụkụ nke ya. Ọ gwara nwoke ngwọrọ ka ọ gaa ije. N'ezie, ka o bulie ọtọ, ọ gwara nwoke kpuru ìsì ka ọ gafere mmiri. Ọ na-emekarị ịgwa ndị mmadụ ka ha mee ihe ndị dị ka ọ gaghị ekwe omume. Echere m ọtụtụ oge, kama ị ga-ayọ Chineke, ma achọrọ m ka ị gee ntị na nke a, ọ ga-enyere gị aka.
Ọtụtụ oge kama anyị ga-ayọ Chineke ka ọ napụta anyị n'otu ihe, anyị kwesịrị ịjụ Chineke ma o nwere ihe nke anyị kwesịrị ịhụ ma gbanwee, nke ga-emepe ụzọ nye ọgwụgwọ nsọ ahụ. Ma nke a bụ ihe ịma atọ dị mma. Obi adịghị m mma ruo ọtụtụ ụbọchị. M na-ekpe ekpere nke ukwuu ka Chineke gwọọ m n'ihi na obi adịghị m mma. O nweghị ọsịsa m na-enweta. N'ikpeazụ m si Chineke gosi m gịnị bụ mgbọrọgwụ nke nsogbu a. Ozugbo m hụ n'ime mmụọ m hụ ọgwụ nke m zụrụ ebe a na-azụ ihe oriri, nke m nọ na-aṅụ inyere onwe m aka ihi ụra nke ọma n'abalị. Ma nke ahụ adịchaghị m mma na ahụ na-eme m otu na-adị. Ozugbo m hụrụ nke ahụ n'ime mmụọ m, aṅụghịzi m ya ọzọ. Ụbọchị nke ọzọ m dị mma. Di m otu mgbe ọwụ nọ na-enwe ihe a na-akpọ jero nke na-ama mmadụ ahụ jijiji. Ọ na-eme ya ka ahụ na-ama ya jijiji mana ya ekpe ekpere banyere ya. Na nke mbụ ya sị Chineke gwọọ m, ya bịa kpee sị Chineke gosi ya ma o nwere ihe omega. Ọ nọ na-aṅụ kalama mmanya nke ọ na-azụta ebe a na-ere nri kwa ụbọchị. Nke ahụ nwere ihe na-ebu ebu n'ime ya, ma nke ahụ bụ nsogbu ya. Ọ chọghị ọgwụgwọ nsọ, ihe ọ chọrọ bụ ịkwụsị otu ihe. Ị na-anụ ihe m na-ekwu? Penny anọ n'ihu nga nwere isi ọwụwa na-awa ya dị ukwuu mgbe niile ruo ọtụtụ afọ na ọtụtụ afọ. Ya ṅụọ ọtụtụ ihe, ṅụọ ọtụtụ ọgwụ nke mere ya ghakasịa ya ihe n'aka, ọkwa ya n'otu ebe. N'ezie ọ nọ na-ata ahụhụ nke ukwuu n'isi ọwụwa ndị a. Ma ọ ga-etinyekwa akpa ihe ụtọ 4 ma ọ bụ 5 n'ime ihe ọṅụṅụ nke ọ na-aṅụ na kọfị ya. Ya akwụsị iri ihe ndị ahụ, ọ na-enwezi isi ọwụwa. Ya mere akwụsịkwala ime akụkụ nke gị na Chineke nọ n'ọrụ, ma Chineke ga na-eme akụkụ nke ya mgbe niile. Mmadụ ole n'ime unu na-ekpe ekpere ka ha dịtụ mma, ma ihe ị chọrọ bụ ịrahụtụkwa ụra? Bịanụ, emere ka ihe ndị a na-agbagwoju gị anya. Mmadụ ole n'ime unu na-ekpe ekpere ka ha dị mma ma nwekwa ike, mana ị naghị aṅụ mmiri ọbụla, ma ị na-arafe shuga ofe? Esogbula onwe gị, anaghị m agafe oge. Lee, nke a bụ ihe a na-ekwu. Ọ bụrụ na anyị gaa n'ihu ị na-achọ ihe ịrịba ama, ma Chineke aga n'ihu ị na-enye anyị ya, mgbe ahụ anyị ga na-achọkarị ya mgbe ọbụla. Mana anyị yọọ ya maka amamihe, bịanụ, Chineke ga-enyere anyị aka isi na nsogbu pụta. Mana anyị ga-abịa ruo n'ogugo nke anyị na-agaghị na-abanye na nsogbu site n'ime ihe ndị na-ezighị ezi. Ngwa ka anyị nye Chineke otuto. Ma achọrọ m ịgba gị ume ka ịmụta ihe ọbụla ị nwere ike banyere ekpere. O nweghị ihe ọbụla nke ga-enwogharị ndụ gị karịa ịgwa Chineke okwu banyere ihe ọbụla na ihe niile. Ma ọ bụrụ na ọ na-agbagwoju gị anya, ọ na-elekọta anyị, ọ bụghị naanị gị, ihe niile na-eme n'ime ndụ gị. O nweghị ihe ị na-apụghị ịgwa Chineke okwu banyere ya. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.